Hi guys, welcome back to my channel Rejoice Chinwendu Special TV. We are going to look into how palm wine is being produced in Igbo land and some other parts of Igbos. Before that, if today is your first time of joining us, please hit the like buttons and subscribing bell for you to know when we are online to join us. Yeah, let's go. Anyị na-ekwu na anyị chọrọ ka anyị leba anya usoro eji akụ mmanya nkwụ n'ala Igbo ya nakwa obodo gbara ha gburugburu. Ndị ọ bụ oke n'ọrụ ha irigoro enu nkwụ na ndị ekwesịghị irigo dịka omenala Igbo si dị. Ngwa ka anyị bidonụ. Palm wine is an indigenous drink among the Igbos in the eastern part of Nigeria and Delta North. Palm wine is locally referred as mmanya ọcha. Mmanya ọcha, palm wine, mmanya ọcha in Igbo. You call it mmanya ọcha. Literally mean white drink. White drink. In English, with ngwo and the nkwụ. The person or the people whose job is to produce this palm wine is mainly the men. Ụmụ nwoke, ha bụ ndị ọrụ ha mbụ irigoro enu nkwụ ga-akọpụta mmanya nkwụ. Ụmụ nwanyị anaghị arịgo enu nkwụ maọbụ were ụkwụ ha gbado na nkwụ. Ọ dị na nsọ n'ala Igbo. Female is not allowed to climb up a palm tree in Igbo land. Tapping of palm wine. The process of tapping palm wine in Igbo. The palm wine tapper will use the gallon and fix on the flower of that palm tree. Onye bụ diochi, onye na-akụ nkwụ a, akụ mmanya nkwụ a, ọ ga-eji gallon maọbụ ihe o ji echere mmanya gaa rigoro enu. O tinye ya na ebe o mechara emecha, ebe mmanya nkwụ si na-agbapụta. O tinye ya ebe ahụ. Ọ ga-ewe ihe dịka ọ bụ gallon o, ọ bụ bọtụ, ọkwanụ calabash mbubo, wee chenye ya n'ọnụ ebe ahụ o meziri emezi, n'ukwu ebe ahụ mmanya si apụta n'elu. O tinye ya ebe ahụ. O tinye ya, ọ ga-adị ihe dịka abalị 2 maọbụ 3. Ma ọ bụrụ na ụbọchị dị mma na dịka na ihe dịka obere anwụ na-achatụ, mmanya nkwụ na-aka gbapụta. Ma ọ bụrụ na ụbọchị dị mma, ọ bụrụ na ihe dịka obere anwụ na-achatụ, mmanya nkwụ na-aka gbapụta. Mmanya nkwụ pụtara ọfụ, ọ na-akọkwanụ atọ ụtọ. Ọ na-arụkwa ọtụtụ ọrụ n'ahụ. Freshly palm wine is very very beneficial because it has a lot of benefits, like it contains vitamin B, vitamin B complex, vitamin C, and other things.